Fruits in Igbo is mkpụrụ osisi. Names of fruits in Igbo and simple sentences about fruits. Pineapple, nkwaba, nkwaba, nkwụ-aba. Pineapple is the sweetest. Nkwụaba kasị ụtọ, nkwụaba kasị ụtọ, nkwụaba kasị ụtọ. Next we have banana. Unere, unere, unere. I like banana. Unere na-amasị m. Unere na-amasị m. Unere, unere, banana, unere. Coconut, akị oyibo, akị oyibo. My mother bought coconut. Nne m gotere akị oyibo. Nne m gotere akị oyibo or akị bekee. Akị oyibo, akị oyibo, coconut. Lime, oroma nkịrịsị, oroma nkịrịsị. Lime, oroma nkịrịsị. Lime has a sour taste. Oroma nkịrịsị na-atọ ụka ụka. Oroma nkịrịsị na-atọ ụka ụka. Oroma nkịrịsị. Pawpaw, mbụkpa, mbụkpa, mbụkpa. Do you want to eat pawpaw? Ị chọrọ ịta mbụkpa? Ị chọrọ ịta mbụkpa? Mbụkpa, pawpaw, mbụkpa. Next, African pear. African pear is ube, ube, ube. My father gave me pear. Nna m nyere m ube. Nna m nyere m ube. Ube. African pear. Watermelon, anyụ mmiri. Watermelon, anyụ mmiri. Watermelon nourishes the body. Anyụ mmiri na-edozi ahụ. Watermelon nourishes the body. Anyụ mmiri na-edozi ahụ. Watermelon, anyụ mmiri. Avocado, ube bekee or ube oyibo. Ube bekee or ube oyibo. Avocado, ube bekee. Give me avocado oil. Nye m mmanụ ube bekee. Nye m mmanụ ube bekee. Avocado, ube bekee. Guava, guava, gova, guava, gova. Guava seeds are hard. Mkpụrụ gova siri ike. Mkpụrụ gova siri ike. Guava, gova. Next, apple, achịcha, achịcha, achịcha. I have 2.5 apples. Enwere m achịcha abụọ na ọkara. Enwere m achịcha abụọ na ọkara. Apple, achịcha. Pepper fruits. Mmịmị, mmịmị. Pepper fruits. Pepper fruits are very hot. Mmịmị na-ekpo ekpo. Mmịmị na-ekpo ekpo or mmịmị na-afụ ose. Pepper fruits are hot. African star apple, ụdara, ụdara, ụdara. My child eats African star apple. Nwa m na-aracha ụdara. Nwa m na-aracha ụdara. African star apple, ụdara. Sugarcane, okpete, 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 sugarcane, okpete. I love sugarcane. M hụrụ okpete n'anya. M hụrụ okpete n'anya. Sugarcane, okpete. Next we have soursop, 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 soursop. I want soursop. Achọrọ m soursop. Achọrọ m soursop. Soursop, soursop. Eggplant, aṅara, aṅara, aṅara. I eat eggplants with groundnuts. Ana m eji ahụekere ata aṅara. Ana m eji ahụekere ata aṅara. Next, breadfruit. Breadfruit. Ụkwa. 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 Breadfruit is expensive. Ụkwa dị oke ọnụ. Ụkwa dị oke ọnụ. Ụkwa. Breadfruit. Ụkwa. Next is velvet tamarind. Velvet tamarind. Icheku. Icheku. Velvet tamarind is rare. Icheku dị ụkọ. Icheku dị ụkọ. Icheku. Velvet tamarind is rare. Icheku dị ụkọ. Mango. Mangoro. Mangoro. Mango is sweet. Mangoro dị ụtọ. Mangoro dị ụtọ. Mangoro. Mango is sweet. Mangoro dị ụtọ. Mangoro. Tangerine. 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 Tangerine is like orange. Tangerine dị ka oroma. Tangerine dị ka oroma. Tangerine is like orange. Tangerine. Tangerine. Orange. Oroma. Oroma. I have an orange tree. Enwere m ukwu osisi oroma. Enwere m ukwu osisi oroma. Oroma. Orange. Oroma. Next we have cucumber. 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 I don't like cucumber. Cucumber anaghị amasị m. Cucumber anaghị amasị m. Cucumber. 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 Hog plum. Ijikara. Ijikara. Not everyone eats hog plum. Ọ bụghị mmadụ niile na-ata ijikara. Ọ bụghị mmadụ niile na-ata ijikara. Ijikara. Hog plum. Ijikara. African olive. Ubemgba. Ubemgba. I saw African olive in the market today. M hụrụ ubemgba n'ahịa taa. M hụrụ ubemgba n'ahịa taa. African olive. Ubemgba. Biko nyere m aka tụsaa ihe onyonyo a ọ bụrụ na ọ masịrị gị. Ndewo.